ka ekesi anyanwụ onye unu na-anụ olu ya bụ gochara acha esikwa m n'obodo Dubai wee na-ezitere unu ozi ekele asị m ka m kparịta unu n'ụbọchị taa ka m gosi unu otu ihe dị ịtụnanya n'obodo a bụ Dubai. Legodo anya n'akụkụ ebe a ihe a unu na-ahụ ụlọ kacha too ogologo na ụwa dum. Ị nụrụ m nke ọma, ihe a bụ ụlọ kacha too ogologo na mba ụwa niile. Ụlọ a bụ ya bụ ihe kacha wee too ogologo n'ụlọ niile a na-arụ na mba ụwa niile chịkọta ọnụ. Ịma ihe a na-akpọ ya? A na-akpọ ya Burj Khalifa. N'ezie, ihe a bụ ihe dị ịtụnanya n'ihi na ndị Dubai rụrụ ihe n'aka n'ụlọ a. O nwere ogogo dị iche iche. Ikuku achọghị ka m kwuo okwu maka anyị ghara itinye okwu na ya. O nwere ogogo dị iche iche. Ogogo ya na nchịkọta ọnụ dị 163. Eji ihe mbuli nke ndị bekee na-akpọ lifts were arịgo n'elu elu maọbụ n'ogogo ọbụla ị chọrọ ịrị. Enwekwala m ohere wee rịa n'elu. Ụmụnne m, ihe a bụ ihe dị ịtụnanya. Ịgbago n'elu elu Burj Khalifa, ị ga na-ahụ ọtụtụ ihe dị iche iche. Ịhụ obodo Dubai n'uju ya. Ọ ga-enye gị ohere ịhụ ihe mara mma dum n'obodo a, ma ụlọ ma mmiri. Ya bụ, ọ ga-enye gị ezi ohere ịhụ mma obodo a bụ Dubai. Ndị be anyị, ewo, arụrụ ihe n'aka na Burj Khalifa. The Burj Khalifa is residential also. Oh, it's but residential. the next one is only commercial, like Eiffel Tower. Okay. Counting है क्या? Tena come vedo dinanzi. Che hai una che sei.